sepụrụ dịrị unu niile. Erikwara mmụọ gị. Ụmụnne m na Kristi, ọ bụ okwukwe na mbilite n'ọnwụ nke ediwe anyị Jesu Kristi ka anyị nọ n'ime ya n'oge a bụ Easter Octave. Ya na mbilite n'ọnwụ okwukwe na ekwute ngwa Chineke ji ike niile. Ọnụ ụmụnna m, na-emehiela m nke ukwuu site n'okwu na omume. Ma ha ga-anata nnukwu ụgwọ. Chineke n'onwe ya anwalele ha were chọpụta na ha kwesịrị ibinyere ya. Ọ lụtala ha dịka esi alụta ọlaedo n'ọkụ, bịanara ha dịka aja nsure ọkụ. Mgbe oge nleta ha bịara, ha ga-atawapụta dịka ìhè, dịka ikerike ọkụ si adawapụta n'ukwu ọkụ. Ha ga-achị mba niile na mmadụ niile. Yahweh ga-abụ eze ha ebighị ebi. Ndị ahụ kwere na ya ga-aghọta eziokwu. Ndị kwudosiri ike ga-ebinyere ya n'ịhụnanya. N'ihi na amara na-ete ndị ọ họrọ. Ọ na-etekwa ndị nke ya, ndị niile Chineke hụtara. Oh, good God, save The Lord is my shepherd, there is nothing I shall want. The Lord is my shepherd, there is nothing I shall want. Whatever you ask him for. Yeah, but also no equal whereby equal I know that even though he is dead. Anything you ask for, that means you could equal Makana oh boy here of Wendy and the Jew no guy. No you open our ama alaro na hates. No good could attend all. Manahama is able equal to no one human being. My soul, I have only one soul, which was created when I was born. And when I die, it continues to exist in God. Or hellfire if I don't behave well. Yeah, but and that's why we are here to ask ourselves that crazy question: what will happen when I die? Maka, I never know what. Na bego, na guapo, na power. If on Oboda in Nigeria, they will get about power, amassing power. When you get that power, you do nothing with it. And immediately you catch that power, you hold it, and then you begin to look for another power again. When you have done nothing with the one you grabbed and ran away with, you have done nothing with it. Because if you grab power and you use it for the benefit of the people and change everything for good, everybody will clap you for even a thief. Because they were good thief, difficult it is. Life is good.
when we are happy. But life is better when we make others happier. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. May the soul of Esther Chinyere Odenigwe and all the faithful departed, through the mercy of God, rest in peace. Peace be with you. na-ebunye gị maka ezumike na nzọpụta nke nwa odibo gị Esther Chinyere Odenigwe na nke ndị na-enwuru n'ime Kristi onye dị ndụ na-achị ebebe ebebe. Omnia secula seculorum. Amen. Dominus vobiscum et cum spiritu tuo suum corda. O kwesịrị ezi ebukwa ihe ziri ezi ọrụ dịla anyị na nzọpụta anyị na anyị ga-eto gị oge niile o sebu ụwa ma ọ kacha mkpa n'ụbọchị taata ijije a gị mma n'ụzọ dị Iwenụ ịdị nsọ n'ezie o kwesịrị ekwesị otu ihe niile ikere si eto gị site na nwa gị dịwe n'anyị Jesu Kristi na site n'ọrụ na n'ike nke mmụọ nsọ ị na-eyi ihe niile ndụ na-edo ha nsọ naghị akwụsị ịkpọkọbara onwe gị ndị mmadụ ka ọ wee bụrụ na site na ọnwụnwa anyị wuru n'ọdịdị ya a ga na-ehunyere aha gị ihe onyinye ndị a dị ọcha. Ya mere anyị jizi ome na-arịọ gị odiwene ka ọ masị gị site n'ike na n'otu mmụọ ahụ igosi onyinye ndị a anyị butere gị ka edo nsọ ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke iweta anyị Jesu Kristi onye ọ bụ site n'iwu ya ka anyị na-eme mmemme ihe omimi ndị a. N'anyasị ụbọchị a rara ya nye ka o were achịcha ka ọ na-enye gị ekele ọ gọzie ya wa nyekwa ya ụmụazị ya na-asị naranụ nke a rienụ ya ụnụ niile nke a bụ ahụ ka a ga-eduru nye maka unu.